nsogbu doka nke nwaanyị dị ime ejima. Ọma welie wee na-agwa m okwu na-achọ ka ọ gwagbuo m. Abụ m nwa agbọghọ gụsịalụ secondary school wee gaa university gụsịa. Eme m accounting, papa m na-alụkwa ọlụ accounting. So mgbe m mesịrị accounting pụta, papa m wee mepelu m obele ọfịs na-alụ ọlụ ebe ahụ. Na-enyekwalụ papa m aka. Ọlụ one day, one guy imekwelu the same thing wee bịa n'ọfịs papa m wee fụ m o. Wee sị na ọ like mụ na ya ga-anụ m. Mụ na ya na-abụ wee bido wee kpaba. Kpagide kpasị ọ dabala anya ndị ma na papa m mekwuru the same accounting wee ji maka ya like ya nwoke a. O wee bịa wee mee ego mụ na ya na-abụ wee bili. Ọ sị m nne ozugbo onye abatalụ this man kwụrụ ọtọ gbanwee o na ọ na-eme ọfụma o. Ya wee na-ayọ anya biko ya mepelie ọfịs ka a bidokwa ebe a kwụsị. Ọjụ ka ejekwa enu na nke papi a je bidokwe ebe a kwụsị na ebe papi a nọ na ebe fanwa nọ dị very far. Ịghọta na ọjụ na-alụ ọlụ na-alụsi ike ya na-ayọzi ego ọ na-adị ike n'aja. Anyị ekwe wele ego kpalibia gwabi okwu wanyị ya si na famili nwere ezigbo ego na-eme ọfụma o. Ya na-ayọzi ego ka ya asị na ya funuru ego ịmagolo mmadụ na-eme ọfụma iwe nọbịa. Ya wesị mba n'ihe abụrụ ihe a ga-eme. Ya wesị ka abịa soli emekwe dị accounting n'ọfịs as in partner. Ọjụ si na ya chọrọ ya pa ihe ekwere ya. Ya wee jekwulu papi ya wee yọba papi ya si biko ya ga-ata afụfụ na marriage a ma ọ bụ na ego ada abịa aka na di efula ego n'anya rinya ndị na ọ chọrọ inyeli aka. So papi ya wee si oke na nsogbu adọrọ wee nyeli aka wee mepekwa ọfịs wee nyebezie nye connection maka na papi ya nọgo na accounting for so long. Ya wee bido wee mebe ọfụma ahụ mebezie nnọọ ọfụma well that na ya go moto imagolu na-eme ọfụma na die na-emekwa ọfụma ahụ mana ya bịazi gafezie die a na-anụzi afịa ya abanye into gọọmenti na-alụ ezigbo ọlụ. Ndị ma nwoke nwa ga-adụbazi happy nwoke nwa ebidokwa inweli anya ụfụ. Obidozie na-agwa ya okwu na-eme ka adụ depressed. Ọ gwasị anya okwu na ya ma nlalụla abalị mgbe ọbụla ọ si ọ na-akwụgharị na-agwa ya okwu n'iru ndị mmadụ no respect no regard. Ọ sị m nne ihe a na-agakwa o. Ọ sị m dị ebido bugharịba ụmụ nwaanyị chụba nwaanyị. Ya wee nesi anya wee sị mba o na this man abụrụ ụdị mmadụ ya ga-ete ekele until ya adụshọ. Ọ sị m nne akwanye ahụ na ihe na-ewute bụ na o nwee group of ihe adọka organization dị na-eje na ya so olu ebe afọ obutu onye na-akọlụ ndị friends ya hafụzi anya fa na-eni anya n'ihe ahụ na-esu ya ime ịmagolu ya gbakwa nkịtị o. So na ihe na-ewo dị iwo bụ na ya ka ya nwee ego di wee si ya ma o tele ụgba ma o tele ose na o nwere ihe megide ka nwaanyị nọrọ ya n'elu. Ya wee si ya eji m ego gị iji nke m. Ọ si ya even at that na o kwesịrị inwe ego karịa nyanwa. Ya wee si ya kedu ihe ọ chọrọ ka ya mee ka ya kwụsị ọlụ ka ọ ka ya resign ya kedu ife ọ chọrọ. O wee gasị anya bịa ka ya na ya na-abụ lụkọba na ọfịs. Ya wee si ya mba ya afụgo na ifula ego n'anya rinne ya ayọbụ gị ka abịa lụbalụ gị ọlụ ka gị na ya mee patina. Ịjụ olokịta anya nwere ọfịs nke establish onwe nwebe ego isizi anya ya kwitie ka ọ bịazie aka gị na ya na-abụ mebezie ife ahụ ịyọbụrụ before. Regardless na eti isi agwa okwu na nwere respect for ụmụ nwaanyị ilu na meeting ibutu onye na-akọ n'ihe abụrụ ihe a ga-eme. Ọ sị m gịnị na mgbe ụfọdụ na fa ga-anọ 3 months fama nkwu okwu ịmara ife a na-agwa gị ọ dugide ha nọgidekwa ha edokwe. Ọ sị m ihe a na-aga o. Ya wee luo one day na die bụ onye nwere host meeting ebe afọ ha na-agbanya bụ asịrị weta ụmụ okolobịa. O wee kwu ya nya wee si oke ya organize the meeting. Ya wee jiri aka ya go nni kwụọ ndị ga-esi nri ụgwọ mee everything kwadosie wee jekwa akwa kwasị akwa. Olo that day na ya nwere ọlụ n'ọfịs ya wee chili akwa ya na akpụkpọ ya jebegodo ọlụ n'ọfịs because of ya na dress corporate. Wee lụsị ọlụ wee nọ ebe afọ chenjizie by then di ya anọgolo ebe afọ ihe na-eme. So ya wee na-abata na the occasion DF ya si etu wee nyeli aka enu si anya bịaba side a. Ya wee jebe jegide lute instead ọ ga-ekene enye ịgbagolu ka alụtelu nso ma ndị friends afa nọcha jidesie mmanya. O wee si ya
kedu ihe ịkwala iyi ihe nke a gbasịa nga everywhere si anya tọn godu nya tọn ọ si ya akwa anụnwa iyi ọ ka i wee gosi na ị ka dị young si ya negodu ka o si wee shutuo ike gị out shutuo ala gị out kedu ụdị akwa bụ ihe nke iyi n'iru mmadụ niile na-ebe afọ si ya ihe o bunyitela ali enu ịmago privilege pụtasị na si ya kedu onye ọ na-achọ ka o impress ya ọ sị bụ ụmụ nwoke ndị maala ife ịmagolu wobi iwo fadoro happy bulu mmanya fa ụfọdụ tọn ọjawalụ mana ndị anụnwa bụ ndị otu ha ncha niile nọ ebe afọ na-achị ọchị ọsị m eni amụrụ ife a ga-eme na ọ dị ka na mepe ke aba ịgbarakwụlụ ọta ebe afọ wọsh anya down ya wee nebie nekete esi ya ọsị ya ya kwesịa ifunu gakwa na arụ ma akwa ka m kwasị ifu chọcha nnọọ ife ị ga compliment ma ọ bụla ihe anụnwa na ọ bụ na egwu ka ị na-egwu gị kwuo oke amala ọ sị ya na ya dị egwu egwu na ọ dọka nwatakịrị 20 years na ifela ada enye na ife ịkwa yili n'iru ndị otu efanta niile chebe ọchị ọ sị m ihe a nya pa ihe a chi anya tọn ọka apụọ ofuchesi anya apụna nya tọn ọchigeta azụ wesị ya ọ bụ ukwu m na-ewo gị iwo ala m na-ewo gị iwo akwa nyi na-ewo gị iwo iwe chọcha ebe ị ga-agwa m ọbụla ebe a first of all negodo onwe gị anya na-eyite afọ ibu ka nwaanyị dị ime ọ ime ejima ka ị ga-amụ ka ofu ka ị ga-amụ ọsị m hey ihe a fịọwọ ndị otu ịmagodu ndị maka esi akpali mmadụ maka na mgbe o kwuru ihe ụmụ nwaanyị bịaba nso bifo nya ajụọ nya ajụjụ ịmago ndị ọzọ bịaba nso ka fa n'ife na-emenụ DJ gbanyụkwu egwu so everybody was listening ya wee egwu ya maka ite afọ ya ọsị m achọrọ m ịchị ọchị ka eji just m jide aka m na-eji onwe m eji apụghị ya tago ọsị ndị mmadụ ụmụ nwaanyị wee letaligolie ka akwụrụ ụmụ nwaanyị si yes ha wee letaligolie sa na-eyite afọ gị na-eke edo nọ ihe a ka unu na-eme wee mee ụmụ nwaanyị ha na-ezuzugeli na-egbu onwe fa nwaanyị atụba ime ka isi na obi ukwu ike buru ite ala ọ n'ifuru ya wee nọbịa ụmụ nwaanyị gwabazie afa ụmụ nwoke ụfọdụ ndị nwere shem kwubenu ndị nwe shem tọn ọjawara ịgbagonu ọsị edi kwụlọtọ kpọọ nkụ kwụlọtọ si n'ike tarụ chenji enwube red a na-ekwu okwokwutekwa ịbịa tie ife ụmụ nwaanyị niile wee gbakọ blọk ọnya gwabazie anya okwu kwa bịa iyi onwere ife ụmụ nwaanyị agwara ya ọsị m na ọkwa etu aka mitin asị wee gbasaa because na the thing was something else. So na ibu ite afọ na-ebugheri wee na-achọ nwaanyị bụ ite ike dị ite ala ekwumena ma chọrọ ịchị ọchị ọ sị m ọkwa ya ha wee na ya nala onye alalụla ụlọ abalị ya na-adaghalị ndị ya chọrọ ịgwa papịa maka agwa papịa o escalate ọ sị m to the point dị alụ n'ọfịs na-eme some mistake na enwere ike concentrate because of ihe tiekwala ya nọgide n'ebe onwe anya kweshọn baka onwe cheki bikie cheki baala ya cheki be shepie nwa agbọghọ bịa atụbeghị ime na ihe na-esekwenụ bụ na ya yi covi cloth ịghọtago all the cuffs niile show che ịghọta ọ bụgodu nọ jealous ka di edo ọ bụrụta ya n'akụkụ si ya na ife nke a yizi the two revealing or something ịmago n'ụdị ihe anwa na ọ na-eshozi the whole curves mana ihe o chuzu bụ to disgrace her afọ ya tago ya ebuo ihe a na ihe ekwere nya wee welu 2 months leave nata nọ na anyị na die na-eso okwu ya ta maka fasere okwu fadeghi ọnụ for months ya wee tiche passport ya wee jebe US na nke enyi nwaanyị yọtago mana nwanne ka fa bụ like cousin or niece or something wee lụọ wee nọ ebe afọ n'ife nọ na US bụ 2 months ka alụlụ obodo oyibo n'ife a na-anụzikwa bụ na DS na ya so ole enyi nwoke gbajebe obodo oyibo ihe a na-ewu na-afịọ di lady ya jee na nke ozugbo ya lute ọjọọ ya ma ya gwa die ya si ya mba na ya gwọrọ ya maka ife akọọlụ ya na phone. The lady wee welu phone wee kpọnya wee sị na nwunye ya nọkwa na bie o ịghọtago n'ịmago nunu na-eso okwu nọ ya ka o jere wee gwa gị ọsị m still die na-ebugheli asịrị ya jesịrị bata for 2 months na fe ghere ọnụ ọsị m nna akwanye ahụ ya wee bụọ ihe nke asị mba na ihe abịara ihe a ga-eme na ọ dị too early thank God na fa ka mụtara nwa kwa ya tago ya wee gbakwulu papịa wee kọlụ papịa wee tie na ya mụrụ sef na papịa sikwe n'azụ na-enye connections
maka na papi amagolu that ni aka na-eme ọfụma, even ni aka kwuzi papi eme ọfụma kama na ịmago na isi mkpi ka dọkwa na akpa mkpi. Papi a wee tie wee bee wee sị ya ihe menụ. Papi a wee withdraw the whole connections niile o nyegolu die. Ọ sị bụ nna ọkwa ni anya wee nalụ wee sị ya na achọzi dị anụsigo. Anụsigo. See this man na-enye anya si ya na o nwere right isi na anụsigo. Na onye nwa bụ nwoke bịa be nna ya bịa mee gị ndị na onye ka ọ dọlịsịkwa na anụsigo. Ya gbanye ya nkịta ọ na-agwa ọ na-educated woman na mba na nye wepụ okwu kọt ozugbo. Ya wee lụọ wee kwuo ihe a na kọt ndị mmadụ tikete mkpu si ya, why will you say that? Nwoke nwa adakwa na yọba biko si na ya mara na okwu niile ya na-agwa nwunye na ọ na-emetụta ya na just che na onye ọnyịnya yọtago na ya mara na ọ dozi okwu na ọdụ deep. Ọ sị bụ nne ka na-akọla anyị akụkọ no in next 2 months ka a ga-finalize their divorce ha anụnwa which asị ha na aka ha jeche enye eche ka die yọbalụ biko si na ya mọrọ na ife a na-ekwu na ọ na-emetụta ya na just ọnụ a na-aka akọ ya na-etikwe n'ihe ife ya just nọ ịmagolu si ka wepụta ihe ebe a ka jụọ ndị mmadụ ma ọ bụrụ gị will you stay in this kind of marriage? Na famụtabekwe kwa wee dị otu ahụ na ya tụbekwa ime ya tụzie ibe kedu etu this guy ga-esi na-afị ya mgbe afọ afị ya pụta na ike enupụ ala enupụ kedu etu ọ ga-esi na-afụta ya chai ịpụta ị na-awọshi mmadụ down with ọnụ gị si na ịmara na ọ na-emetụta ya na ịmara na ọ dị deep. Ihe nji wepụta akụkọ ọhịa bụ maka na so many people na-eme ihe a ibi wele ọnụ na-egbu mmadụ. Ụfọdụ amara na-eji ọnụ egbu mmadụ. This girl sị bụ na ya banye depression nke alụlụ America. Ife niile this lady na-egi bụ na ọ na-emeke more money. Amụrụ m ife ụfọdụ ụmụ nwoke chọ gị nwa ga-ebu ụzọ si nwaanyị what do you bring on the table? Mgbe nwaanyị wetara ife na table bụkwa nsogbu. I don't know what you guys want. Some of you guys, I don't know. What is all this? Chineke bekwelo na anyị ebele. Nwaanyị filo na comment section maka na ọ ga-enyelu nwaanyị aka iji ma ife ọ ga-eme. Ma nyekwazalụ m aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.